One love. Oya ba de ne ku oku ni sigo ya dem na. Ona ku ru ba bo. Kumano ku na egwu oge na egwu.
Papa. Random.
Here now one office Igbo Love Themselves Charity Foundation every day. Kanko. Oya na bi okporo olive oil na mmiri. Ndị na-elebe ya bụ ndị pastor na ndị reverend father Nigeria. Ofonye na-elebe go olive oil na mmiri for here. Ọ na-aga okporo bulletproof car na-aga. Ọ na-aga were scot na-aga. Ụfọdụ n'ime anyị na-ebe na-elebe BP anyị mara ka ọ dị. O nweze ka BP gị si rise, order please. Ebe ka BP gị si rise ịda. Ndị suke mee ka ya mara na remote ka apịrị gị. Biko nwere na-aba maka esi apị remote. Mba. Nwere na-aba maka esi ebu mmadụ na mmụọ. Igbo ka anyị masị n'ịkọtọba anyị. Ndị ọcha butela anyị Jizọs. Ịba na village ha. Ofu village nwere more than 1,000 ambulances. Ofu village nwere more than 200 hospitals well equipped. Mana gị nwa bụ onye isi ojii onye Enugu steeti onye Anambra, Imo, Abia, Ebonyi, Delta, Akwa Ibom, Rivers steeti. I nweghị ka ma ofu ụlọọgwụ na be nna gị. Wee weruzie chi onye ọcha ahụ dobere ụlọọgwụ na be gị. Weruzie chi be ha na-asị na ọnwụ ike abụrụ maka vileji gị. Ịbụ onye mere gịnị? Ịbụ onye mere onwe onye na-esiela anyị ihe nsi bụ na chi ọbụla ga-enye m ego taa, nye m moto, nye m ụlọ elu, nye m ụlọ ala. Nwaanyị Igbo adị ime na-ere pure water, achọghị m ụdị chi ahụ. Na-ege ntị, mgbe Chineke ji agozi obodo, mgbe o nyere obodo resources, ndị ọ dị n'aka ka egozie onye ọbụla obodo bụ gọọmenti. Ọ bụrụ na gọọmenti adịghị arụ ya kwesịrị ịrụ, ọ bụrụ na ndị religion chọrọ inye aka, ife a ga-eme ba conduct peaceful protest. Eje ngagharị nke iwe, ọ dị constitutional, jee gwa ndị na-achị obodo ha mee anyị ka anyị dị ka obodo a wetala anyị this gọọmenti. Obodo wetala gị demokrasi, gee ntị. Obodo colonize anyị wetala anyị this gọọmenti anyị na practice. Ọ bụrụ na nwaanyị adị ime na be ha, gọọmenti na-enye nwaanyị ọbụla dị ime 800 euro, close to 2 million naira. Ọ dị otu ahụ na be anyị. Obodo wetala anyị Jizọs and gọọmenti. Ọ bụrụ na ị mụọ nwa taa, ebido kwụọ nwa gị close to 400,000 naira every month. Ọ dị otu a na be anyị. Ha si otu a wee dozicha ebe ha, nyezi anyị leta 5 ka o dozie anyị. Si na anyị kpọrọ ya na JESUS mkpakpakpaba. Malụkwa na ndị nna nna ya amalụgo Chineke tupu Baịbụl abịa okwu eziokwu. Anyị ji azala afa dịka Chukwudị Chukwuebuka. Enwe vileji na-akparọ Chukwu ụmụchukwu tupu. Na-ekwu otu a. Malụkwa na n'izizi onye ọcha bịara ebe a. N'ọbụla Baịbụl ka o bu wee bịa. Agụụ gụwalụ fasị kedu ife anyị ga-eme ka anyị nwee ike generate ego dozie ebe ha. Fasị ka anyị jee n'Afrịka jee zuru ndị Afrịka n'ori, ree ha ererete ego dozie ebe anyị. Ha bịa ebe a kidnap gide nna nna anyị for 400 good years. 4 centuries. Ndị isi bịanụ were ụgbọ mmiri a na-akpọ Jizọs Lubeg, gọgụrụ onye ọ dị na fon, wee na-eburu ndị nna nna anyị millions na-ana. Generation nke isi bugide mụ ụmụaka etonite mewukwe the same thing till 400 good years. Mana ha gwara gị na Jizọs nwe 2,000 egekwa ntị, which means na Jesus emega exist na be ha 1,632 years before ha bịa okwu eziokwu. Mana ha rapụrụ ebe afọ ahụ kike ka onye ha ego wee maa na ekpụrụ nne na nna anyị rerete ego bụ ihe ga-enye ha ego okwu eziokwu. Egekwanụ ntị, konoma na iji ọfọ ha wee rechie nne na nna anyị were akpala ego dozie ebe fa wee chie teze azụ ordinary 100 and something years ago bute Baịbụl. Gwazie anyị na Chukwu okike abịa ma anyị na-ekpele mụtara nwa befa na afọ egbughị ya di ya. Na ọ bụrụ na ị chọrọ iberu Chineke,
na ị ga-esisi n'afọ nwa ha wee beweri Chineke. Ha ga-anụ ntụmụ Chineke. Ọ bụrụ na mịta ọbara dị gị n'alụ, jebonite nna gị nwụrụ anwụ taa, mịta ọbara ya jee test. Ịfụ na ọbara nna gị ka ije. Ọ bụ eziokwu. Na-ege ntị. Ha wee mesịa anyị akaja. Wee gwazie anyị na-amụtagolo anyị onye nzọpụta. Ha wee gbuo ya na ọ n'ime ya sị na anyị nwa anyị gburu nne na fa bụ ndị mmehie. Wee gbaa anyị gene ife onye Igbo egburu nne na osekpara na-ebe akwa na ya bụ onye mmehie. Ha wee gwa anyị ihe niile dị na Baịbụl bụ onye ọcha. Okonkwo dị n'ime Baịbụl. Okafọ dị n'ime Baịbụl. Okoya dị n'ime Baịbụl. Ha wee gwazi anyị na ndị a niile gburu nne na nna anyị bụ Saint, wee nwee St. Peter, St. Paul, wee na-achụ gị bụ onye ojii na-anụ ọnụ mụ. Ọ pụtara na nna gị abụrụ Saint. Chineke na-abịa okechi obodo, okele afọ ya tinye obodo n'ọnụ. Kele ka obodo ga-esi na-ekperi ya n'obodo. Okpukperechi ọbụla bụ harapụ befa, ha je prichi were ndị ọzọ. Ọ mmadụ ji aka ya mee gịnị? O nwere ife ha na-ede, gịnị ka ha na-ede? Ego. Ọ bụ eziokwu. Ndị isi okpukperechi niile nọ na Naịjirịa nwere nke agụụ na-agụ. Ha na-agba private jet. Fe nwere aka ọrụ. Kedu ase weta ego a na Rome wetara anyị. O wee wute m na nje na Rome na onwere ebe m fụrụ a na-enwe blọk rosary na Rome. Rome niile, Europe niile, ma mfebe na-eme blọk gịnị. Ụmụaka gbasa akwụkwọ ha jee ebe na mụ ka esi alụ fonu na ka esi agba bọọlụ, eme spọts dị iche iche. Bụ ihe kpalite mmụọ m wee bido omenala bụ ụzọ eziokwu. Kpọkọtawu na ọbụla m bidoro, ọ ndị iche bidoro. Wee sị n'ihe ụka ji akpagburu anyị maka na anyị na ofu. Anyị dị n'igwe, anyị enwe mmeri. Anyị adịghị achụ okwu. Eziokwu ka anyị na-ekwu. Mmadụ ịchụ okwu bụ ibo mmadụ ebubo ihe omehụ. Ihe anyị na-ekwu bụ na Igbo ga-adị mma. Ihe akpalitekwa mmụọ m nje zụọ ọtụtụ kọmputa na Lagos. Na mbụ mmadụ niile n'ebe a ga-agba akaebe na ụmụ nwaanyị niile dị ime na-abịa omenala bụ ụzọ eziokwu. Ha na-eji Atlanta free na wee jee tụọ laptop. Gịnị ka m ji wee tụọ laptop? Ọ bụrụ na agbasa akwụkwọ ka ụmụaka anyị nwoke n'ebe a na-eje ha na-amụ ka esi eme sayensị ihe na-edu ụwa bụ ụwa ịrụpụta ihe na-enye obodo ego kọmọnsị ịrụpụta ihe mmadụ chọọ ya onye ga-ego. Ndị gboo ji akọ na uche bido. Onye gboo mana ọma nji aka je ekute mmiri na osimiri, o were aja kpọọ ite, kpụchaa ite, nwere ejikọrọ ite n'ọkụ, ha were ya gaa n'ọkụ ihe. Onye gboo wetara mkpụrụ akwụ, refine gide mkpụrụ akwụ ọ bụrụ mmanụ nri. Onye gboo wetara ugiri, tacha ugiri, gbuwa imi ya, wepụta ọgbọnọ, gbaa ya n'anwụ, mix ya na mmanụ ọbụla ofe. Gị nwa aga yunivesiti taa, kedu ihe ịrụpụta nwụrụ ọka? Kedu eme na gị nwa aga yunivesiti enwere ihe ga-alụpụta? Maka na onye oche ebu ewego Baịbụl wee gwa gị ihe ọ na ga-eme gịnị? Ịkpọ aka n'ụzọ ga-eme gịnị? Omenala bụ ụzọ ebe ndụ. Anyị si n'ihe ọjọọ niile ụka ji wee bịa n'ala Igbo gaa na na-eke na nkwọ. Na nchịkọta enweghị onye mburu ihe ọjọọ n'obi. Ihe m na-agba mbọ bụ nwa m nwoke Chukwuemeka na-aga ezigbo skulu ka nwa onye ọzọ na-agakwa ezigbo skulu.
ọ bụ m ihe mwute na ụmụaka m pụtara akwadogaba ezigbo na akwụkwọ mana enwe ndị anaghị agacha acha isi m na ọmịrị akụ na testimony asị m mba all frustration wee sị na ọ ga-adịrị Igbo niile mma na aha Chukwu So now, I want you. Major, ana make any tiela kanije ọ na gosi wee dị jisi ike ka m ji ekwu okwu ebe maka ife ha dọrọ mba ihe akụrụ m na lungs na-eku umekịta ebe a na otu a na-ekwu okwu mụ na my lungs na anụ mana ọdụtụ obi a nwere ụmụnne si na nwere ka m rapụ so from here na m na-ejewe ụlọ ọgwụ nyere onwe m anya ekene m ndị niile tinyere aka mmadụ dịka dị my able barrister Uchenna Nebe, a very good vibrant lawyer. Ebu na m ka ya pụta adreesị onye ọbụla ihe niile tinyere aka ma ndị n'obodo oyibo kedekwe nwanne anyị nwoke akwa ọkụkọ tiwara aka ịbịa mmadụ ka ịhụ akwa ọkụkọ ị nwere ọgwụ nwa ego gene dịka nwanne anyị nwoke Chimari Ntamkpo itinyekwara alụ ihe niile tinyere alụ ma mkpọwa afọ akịta mana mma abịa gate ka ebe m na-ebido ọ ndị nro bụba anyị Honorable Mentus Okemma ka nwanne nwoke Barrister Pius Ezema lọya bịakọtara ebe ahụ na-ajụ ebe ka ha si ekene unu Fada F na nwunye ya ka Chijioke nwanne m na nwunye ya Chijioke ga-adịrị kebe ebe m na-ebido mme listi unu mma akpụ n'afọ ofu nwetasi onwe m mma akpụ n'afọ maka ifunu mere m na Abuja erika ma ndị mmiti n'ime selụ ebe a a na-asụkwu mma akwa ọ bụrụkwa ndị otu anyị ndị na-eso anyị na-asụ ị na-anụ na-ekwu mana gịnị mere mberede nyi dike mana mberede ka eji na ọzọkwa na mmechi okwu m aja n'Igbo na-ekwukwe mbọ ọsọ ọbụla m kwunitere ụla chi echichi ihe ga-emegide anyị ka m were a na zelu mana ọ bụrụ na ọgụ m na-anụ bụ ka ọ dịrị onye iru na mma dịrị onye azụ na mma dịka echinechi ada agwa